Nwanne m nwoke, nwanne m nwanyị, biko before gị napụgo onwe gị right, before gị ime ihe ị ga-eme, ozo ihe ị ga-ezo, ihe ahụ anara gị right gị, tụọ ya n'ala. Ọ bụrụ na ị nọ na relationship ugbu a, ọ dịla serious, relationship ahụ onye gị na ya abụọ nọ n'ime unu elewela anya na unu ga-eburu ya gaa the next level. Biko kwupụta onwe ihe dị ike, o nwere ihe ị kwesịrị onye ahụ ịma na ị kwesịrị ịgwa onye a. Enwere ihe ịma ọ ga-awa ịgwa onye ahụ ya agbarịwa tiwe, jụọ nso why na-egwaghị ya. Ihe ahụ naanị gị maara maka ya. Ihe ahụ ọ right onye gị na-emege ihe ịdị aware or that thing dị capable of stopping that marriage. Before gị banye n'ime this marriage, jisie ike gwa onye ahụ. Emena na gị gwa ya na ọ ga-emebi this marriage, ọ gị gwa ya na ọ gaghị abịazi, ọ gị gwa ya laa azụ na ihe gị na ya na-eme, dị afọ ọ gị pakeji ihe a dezuo ya, sizi mgbe gị na ya lụchara ya bịa mara nwa. Hello, ọ wụ na ikechie ihe dị otu a ngwugwu rara onye ahụ unu banye n'ime marriage, automatically o nwere right walk out of that marriage. Iwu ejighị ya, nkwa ejighị ya, n'ihi nkwa niile ikwere ya ikwege n'elu ashị, ọgha na mperede na ọhị. Ọ bụrụ na e nwere ebe ị nwere nwa, ọ bụrụ na e nwere ịlụgharịra di, ọ bụrụ na ịlụgharịbule nwunye, ọ bụrụ na e nwere ọrịa dị ike, ihe dịka ụmụ H na I na V, ọrịa ukwu nwere aha na-enye gị nsogbu, mee ka onye ahụ dị aware, si lekwe ihe narị, lekwe ihe na-abọda gị. Ọ bụrụ na e nwere ihe ike mere n'obodo, dịka ihe dịka enwe ihe mmadụ ga-emeta n'obodo, nwoke mgbe ụfọdụ ụmụ nwoke ga-eme ihe asa banishiele ha, ọ ụmụ nwaanyị ga-eme ihe ahụ ha mere awụrụ ihe ala na-asọ nsọ, tọpụga ha tọga ha oji bekee, ha eruzie ebe ahụ ha ọza aha onye ọzọ, za ihe onye ọzọ, move on. Before mara nwoke ha na-emega ihe, ha rikpo na ndụ onye ahụ, ha ga-abọdazi ka abịa hụ ndị nwa ha kwụ ụgwọ ishie, mee ha ụmụnna ya, ebido mụnwa nwa. Before mara ọmụzele, because gịnị, o mere ihe ala na-asọ nsọ, onwe nwoke ọ ga-akpọlatali obodo ha si na ọ na-abịa ịlụ ya. Ụmụ ihe dị otu a kwesịrị ka ịgwa onye gị na ya abụọ na-eme ihe. Ọ bụrụ na ị gwaghị ya, ọ na-abanye n'ime marriage, onye ahụ nwere right, ma ọ bụrụ na ọnụ ya, o nwere right ịsị na ya na continue, na ya agaghị anọzikwe n'ime marriage a. Marriage ahụ mere ya establish n'elu ashị, elu mperete na ọhị, elu ngwugwu dị oji, ngwugwu rere ure bụ ndụ n'ime ya. O nwere right ịpụ. Ị gaghị ejide onye dị otu a sakwa ikwere m nkwa niile gị na ya abụọ kwekọwere nwa ọnụ, ọ dịla void. In fact, imetọọla ya, inye ya fresh right to stay or to go. And ikpe ya ka nọ na ya sị, ọ ga-asị gị na ịgwaghị ya. Na ọ gịnị mere ịgwaghị ya? Ọ gịnị mere ịgwaghị ya na ịlụọla di? Ọ gịnị mere ịgwaghị ya na ịlụọla nwaanyị mbụ iji ụmụ? Ọ gịnị mere ịgwaghị ya na ịlụọla di mbụ na iji ụmụ? Ọ gịnị mere ịgwaghị ya na-adị ama lekwe ihe mere n'obodo, lekwe? Ọ gịnị mere ịgwaghị ya na ibiele ndụ dị ọjọọ dị otu a rere ure? Ọ gịnị ka o ji wụrụ eshi nga adụ nga ahụ nwoke mmanụ, eshi nga adụ nga ahụ nwoke mmanụ, eshi nga adụ nga? Gwa di na enwe ndụ ọjọọ ibiri na-ekwesị ekwesị, kekwe ya wụrụ na location ahụ, gwa ya si ya na location ebe ya unu nọ, lekwe ihe dị likely to occur, gwa ya nke wee eziokwu before gịnị ọ na-abanye n'ime marriage. O lechaa ṅụ lekịrị ṅụ, ọ nwere ngwa ka unu relocate to avoid mkparị na ihere na gịnị na gịnị. Unu ebido fresh slate, ya enye ṅụ fresh slate, ọ na-ebido n'isi. Mana gị ese mba na ị gaghị agwa di ṅụ na ịkpara ike ọjọọ na that location gịnị ya abụọ matara onwe unu, na enwere ihe ọzọ ị na-aga n'abalị na-eme. Ụmụ nwoke n'ebe a na-agụ na ha sensus, gị gba ya nkịtị, n'ụkọtụ gị yiri sketi, dress fine, ya efile na iwe very nice lady, and true o nwere ike ịchagharịala ịwọla nice lady, mana past nga ka nọ n'akụkụ dị ike, ọ nọ n'akụkụ na-agbara ndụ, even na location ebe ị nọ, past nga ka nọ ebe ahụ. Ị gwaghị this man ya nọrọ n'elu mmiri, gị ruru ya unu ga-alụọ ichi, tomorrow otu nwoke walk up to you sị gị babe, ya bịa ghọta that na ụmụ nwoke ndị a niile gị na ha enwechana something to do, ọ ga-ewute ya. Marriage ahụ ọchọ ịkọkashi ya, ọ ga-akọkashi ya without eleghị anya n'azụ. Mana ịgwa ya, ọwụ na ịgwa ya sị lekwe ihe i mere, ya hụta ya na your past,
gị gwasilekwa ihe mere ya elekwasị anya na ịdị mma gị, ya elekwasị anya na ihe ahụ i mere o jiri hụ gị n'anya, ya ejiri aka ekpozie ihe ahụ niile ị na-akọrọ ya na ihe mere na your past, ya chọwazie solution, ya sị ngwa ka e relocate ngwa ka a ga ebe dị otu a. Ya emezie nwoke ọbụla bịaje ịbịa gbara ya egwu amarịa, egwu si finish, ọ gaghị enye opportunity for that to play out. Ọ gịnị kpatara? Ị gwara ya before marriage, i nyere ya options, i nyere ya opportunity to choose, i mere ya ghọta, compare, ji aka decide ya na ya chọrọ ịba regardless. Mana ọ ihe ndị a ọ dịghị aware of it, ya baga n'ime marriage, ya pụtazie a na-enweta the impression, a na-enweta ihe yiri ihe na-awụ ihe ọ baga ya nụrụ for. Ya hụtazie na nwaanyị ya na-ebi mere ke this and that, na ọ mụrụ nwa, na ọ mụgolo nwa before, this, a na-akọzi akụkọ dị ike na ntị ya. Before gị mewe explain, iwe ya wụrụ, why did you not tell me? Why didn't you tell me? Okwucha ya sị na ị tụrụ ya ashị na ya I didn't bargain for this, na ihe awụ ihe ya gara ihe ụlọ ma ọ na-egwara ya, ọ kọkasịa marriage ahụ, ị gaghị blame ya. Ụmụnne m, ụnụ mana aga m ekwuwenụ, hapụ egwu unu ebe okwu m na-aga na ebe oshi. The next video ga-drop unu, let's plan better. Udo dịrị unu. Ụmụnne m, ọwụ obere ihe. Obi wa akpa, n'eziokwu obi wa akpa, a very deep bag.